ka mara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwoke nke mmụọ nsọ dịnyere unu niile. Amen. Ndị hụrụ n'anya, ihe anyị na-eme ugbu a bụrụ ịchịkọta nwekọ anyị dịka anyị si eme n'oge ndị ọzọ n'oge niile. Ihe anyị na-eme ugbu a bụ ime ka anyị mata na onwe ihe Chineke nna na-achọ n'aka anyị bụ nwekọ. Ya ka o ji wee kwuo maka nwekọ n'ebe ahụ. Ana m anabata unu ọzọ n'ihe mmemme nke GCK nke ụbọchị taa, ebe onye mgbasa oziọma Kumuyi na-ezi anyị oziọma nke na-ewetara anyị ọbụnadị mgbanwe nke ndụ na mmekọrịta na Chineke. Na nke taa anyị ga-ekwu okwu dịka anyị mere ka anyị mata n'ihe gbasatara nwekọ anyị na Chineke. Chineke na-achọ ka anyị nwee nwekọ, ka anyị na-enwe nwekọ ụbọchị niile nke ndụ anyị, ka anyị gaa n'iru dịka anyị na-ege ntị maka ọdịmkpa ọ dị na anyị na Chineke nna ga-aba na nwekọ nke ga na-adịgide n'ụbọchị niile. Gee ntị n'oziọma nke taa. Anyị na-akụ n'akwụkwọ ndị Efesọs isi 3 amaokwu nke 8. Ọ bụ mụ onwe m bụ onye dị nta karịa onye dịkarịsịrị nta n'etiti ndị nsọ niile, ka e nyere amara nke a. Amara abụ m ihe m bụ site na amara Chineke. Chineke nyere m amara nke a izisara ndị mba ọzọ ozi ọma nke akụ nke Kraịst, nke a na-enweghị ike ịtụpụta ya. Ọ dị omimi, mmadụ apụghị ịghọtacha ya. Ọ dị omimi ka oke osimiri, gbasaa ruo ụwa niile, dị elu ka eluigwe dị elu. Onye nwaanyị bụ Chineke gosiri ya Pọl, o wee sị, ugbu a site na amara, n'ihi na azara m oku ahụ, onye nwaanyị wee nye m amara ahụ. Onye nwaanyị ezipụwokwa m, nye m amara nke dị ukwuu na akụ nke Kraịst. Lekwa Abraham na ndị Hibru isi 3, ndị Hibru isi 11 amaokwu nke 8. Anyị na-agụ maka Abraham na okwukwe. Mgbe a kpọrọ Abraham, okwukwe ka o ji ṅaa ntị ịpụ jee ebe nke ọ gaje ịnara ka ọ bụrụ ihe nketa, o wee pụọ na-amaghị ebe ọ na-eje. Okwukwe nke a bụ ihe mere o ji bụrụ enyi Chineke. Chegodi echiche, tụgharịa uche banyere mmadụ na Chineke nwere ihe ọ chọrọ ime, o wee sị na agaghị m eme ihe ọbụla na akụkụ Abraham enyi m ma m agwaghị Abraham. O wee kpọkuo Abraham sị, Abraham bịa, o nwere ihe m chọrọ ime. Chegodi echiche banyere Chineke ịkpọtụrụ enyi ya bụ mmadụ, si elekwa ihe m chọrọ ime. Enyi ya wee sị ya, biko emela ihe ahụ ugbu a, ka m jụọ gị ajụjụ. Chineke, ị bụ Chineke nke anụ arụ niile. Ọ bụrụ na ịhụ ndị ezi omume dị mmadụ 50, ị ga-eme ya? Chineke asị, ngwa aga m eme ya. Kere maka 40, kere maka 30, kere maka 20, kere maka mmadụ 10. Aga m eme. Nwere ike iche echiche banyere ọnọdụ dị otu a, na mmadụ nwere ike ịkparịta ụka ya na Chineke banyere ndị na-abụdịghị ndị nke ya, Sodom na Gomora. N'ihi gịnị? O sozuru Chineke ụkwụ na ụkwụ site n'okwukwe, wee zọpụ njem n'okwukwe na-amaghị ebe ọ na-eje. Ekpere mbụ n'otu ihe ahụ nke mere na ndụ Abraham ga-eme na ndụ gị. Anyị na-agụ site n'ọlụ ndị ozi isi 10 amaokwu nke 33. Ọlụ ndị ozi isi 10 amaokwu nke 33. Ngwa ngwa na-egbughị oge, ya mere n'otu oge ahụ ka m zigara gị. Onye nwaanyị gosiri Cornelius site n'aka mmụọ ozi ka ọ gaa kpọọ Pita. Anụbeghị maka Pita. Ngwa lee ebe obi, ngwanụ na-etufughị oge, o wee zipụ ka a kpọọ Pita. Ị maara, ọtụ ndị mmadụ, ọ bụ ihe iju anya na mgbe ha na-anụ ntụziaka site n'aka onye nwaanyị, ha sị, ka m laga chee echiche maka nke a, aga m elebagodi ya anya. Mgbe e mesịrị, ha wee laa, hapụ ofufe nro. Mgbe e mere na n'ehihie ha echefuo ya, na mgbede ha echefuo ya, n'echi ya ha echefuo ihe ha nọrọ. Ha adịghị etinye ya n'ọrụ n'otu oge ahụ,
ma Cornelius ngwa ngwa o wee zipụ ka a kpọọ gị onwe gị mekwara nke ọma na-ebịawo imere nke ọma na-ebịawo. Ya mere ugbu a anyị onwe anyị niile nọ n'ebe a n'iru Chineke ịnụ ihe niile nke onye nwe anyị nyeworo gị n'iwu, ịnụ ihe niile nke onye nwe anyị nyeworo gị n'iwu. Nke a bụ ihe nzuzo ahụ, ịdị njikere ịnụ ihe ọbụla onye nwe anyị gwara gị. O nwere ike ọ bụghị ka m si chọọ ya, o nwere ike bụrụ na ọ bụ ka m si chọọ ya, ma ọ bụkwa na ọ bụghị ka m si chọọ ya. O nwere ike bụrụ ihe m na-amaghị na mbụ ka onye nwe anyị chọrọ ịgwa m. Anyị niile nọ n'ebe a, ma mụ onwe m, ma nwunye m, ma ụmụ m, ezinụlọ anyị niile, na ndị agbata obi, na ndị niile gbara m gburugburu, anyị niile na ndị enyi m, ikwu na ibe m, ọ gara kpọkọta ha niile. Anyị niile nọ n'ebe a ịnụ ihe Jehova nyere gị n'iwu ka ị gwa anyị. Dịka Pita na-ekwu okwu, Pita ekwuchabeghị, mmụọ nsọ wee dakwasị ndị a ha niile. Timoti bụ onye ọzọ. Timoti bụ onye ji ndụ ya chụọ àjà, nyechasị onwe ya kpamkpam na ndị Filipai isi abụọ, ndị Filipai isi abụọ amaokwu nke 19. Ekwenyere m onye nwe anyị, ma ana m ele anya n'ime onye nwe anyị Jizọs na m ga-ezigara unu Timoti ọsọ ọsọ, ka mụ onwe m wee nwekwa obi ụtọ mgbe m maara ọnọdụ unu. Amaokwu 20, n'ihi na enweghị m onye ọbụla nke mkpụrụ obi ya yiri nke ya, bụ onye ga-echegbu onwe ya banyere ọnọdụ unu n'ezie. Timoti bụ onye na-enweghị uche nke onwe. Lee anya na amaokwu 22, ma unu maara ọnwụnwa ya, na dịka nwa na-eso nna ya, otu a ka o soro m bụrụ oru n'izisa ozi ọma. Nke a bụ onye were onwe ya nyechasịa kpamkpam, onye ndụ ya niile ihu na azụ bụ naanị Kraịst. Ọ bụrụ na ị ga-eme ihe ahụrụ anya n'ụwa a, ọ bụrụ na o nwere ihe ị ga-emepụta, ị ga-abụ onye dịka Aịzaya, Moses, Pọl, Abraham, Cornelius, Timoti. Onye nke m, dịka anyị na-emebu, anyị na-ewepụta ihe ndị gbapụtara ihe n'ozi ọma nke anyị na-anụ n'ụbọchị taa. Ihe atọ ka anyị ga-ejide aka. Nke mbụ bụ ihe gbasatara nwekọ, bụ ebe anyị na-elekwasị anya. Achọrọ m ime ka mata na Chineke na-enwe mmasị na gị na ya ga na-enwe nwekọ nke tọrọ atọ. Ọ na-adị ya agụ ya agụ ka ị baa na mmekọrịta na nwekọ gị na ụbọchị niile nke ndụ gị. Ị na-aga n'ihu na-eme ka nwoke abụrụ nke na-adị dịka ị na-ekwere n'ụra kwa ụbọchị, ị na-achọ iru Chineke ka gị na-enwe nwere ike na-ayịkwa na-aga ebe ọ bụla ka ị na-aga. Nke abụọ ihe a na-ahụta bụ ihe gbasatara ekpere. Ekpere bụ mkparịta ụka na-adị n'ebe mmadụ na Chineke nọ. Ọ bụrụ na ị na-ekpe ekpere na-achọ iru Chineke n'ime mmụọ na eziokwu, Chineke ga-aga n'iru wee na-egosi gị iru ya, wee na-aza ekpere gị, wee na-enyere gị aka na ndụ. Nke atọ n'ezie bụ ihe gbasatara nzọpụta. Na nzọpụta bụ ihe dị oke mkpa. Nzọpụta bụ ọbụnadị ntọala nke mmekọrịta nke mmadụ na Chineke, nke ga-edu ya wee baa na nwekọ nke anyị na-ekwu maka ya, na nke ga-eme ka o nwee nkwuwa okwu dịka ọ na-agba n'iru Chineke wee na-ekpe ekpere. Ama m ka o si wee dịrị gị na ndụ a, mana ayọ na ayọ gị bụ ka ige ntị nke ọma ma lezie anya ka ịhụta na ịbụ onye na-aba na ndụ nke nwere mgbaghara nke mmehie, wee baa na mmekọrịta gị na Chineke, wee gaa n'iru na-enwe nwekọ gị na Chineke kwa ụbọchị. Ka anyị gaa n'iru. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'oge dịka nke a. Anyị maara onye nwe anyị na ndị nke gị na-abịakwute gị maka nzọpụta, maka mgbaghara mmehie. Onye nwe anyị, lekwa ka ha ra bụ ndị ji obi ha niile n'ime mmụọ na eziokwu na-akpọku gị, ndị na-ahapụ ajọ omume ha niile, si n'ọchịchịrị, si na mmehie ha wee pụta, na-abịakwute onye nwe anyị ugbu a dịka onye nwe ha na onye nzọpụta ha. Onye nwe anyị, zọpụta ha n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị ka gị onwe gị bụ Chineke wee hichapụ ajọ omume ha niile, mmehie ha niile, na amamikpe niile nke mmehie, na ibu arụ niile nke mmehie, wezụga n'ebe ha nọ. Ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke mgbaghara mmehie, ọṅụ
nke nwere onwe pụọ na mmehie bụrụ ihe nketa ahụ ugbu a. Ka ha rabụ ndị nọ n'ebe a na ndị nọ n'ebe ọzọ n'ebe niile dị iche iche, onye nwe anyị, ka ọṅụ nke mgbaghara mmehie bụrụ nke ha. Anyị arịọ n'aha Jizọs. Ugbu a na-ekpe ekpere maka mkpa gị. Anyị na-abịa n'iru gị Chineke. Ị bụ Chineke nke na-adịghị eme atụ agha. Ikwewori anyị nkwa na ike a dịrị anyị, ihe ịrịba ama dịrị anyị, onye nwe anyị. Ọgwụgwọ nsọ dịkwara anyị, nnapụta dịrị anyị, ihe niile eluigwe nwere nye anyị, onye nwe anyị. Ọ dịghị onye ga-ala gbara aka n'abalị a. Zipụ ike gị gwọọ ndị niile ahụ na-adịghị n'aha Jizọs. Onye nwe anyị, ana m arịọ ihe ọbụla ọ sọrọ ya bụrụ bụ mmekpa ahụ ahụ, ihe ọbụla ọ sọrọ ya bụrụ bụ nhụju anya, kagbuo ya ugbu a n'aha Jizọs. Isi mgbaka, iweghara ụdị ọbụla ma ọ bụ echiche ezughị oke, onye nwe anyị, wezuga ya n'aha Jizọs. Ikpu isi, onye nwe anyị, na-emetụ anya gị aka ugbu a, ka anya ndị a kpuru isi ka emepe ha n'aha Jizọs. Ka ndị ogbe na ndị ntị chiri nara ihe ịrịba ama ha n'aha Jizọs. Ihe ọbụla zara aza n'ime afọ, ihe ọbụla zara aza n'azụ, ihe ọbụla zara aza n'olu ma ọ bụ n'ụkwụ, onye nwe anyị, ka a gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ọrịa nke a sị na ọ dịghị ala ala, ọrịa kansa, ọrịa ọnya afọ, ọrịa ụkwara nta, nke akụrụ ma ọ bụ nke iku ume ma ọ bụ nke taworo nchara, ka a gwọọ unu niile n'aha Jizọs. Ihe mgbu n'azụ, n'isi, n'ọkpụkpụ azụ, ebe ọbụla ọ dị n'ime arụ, ka a gwọọ unu n'aha Jizọs. Ọbụbụ ọnụ, ịyagba ma ọ bụ nhụju anya nke ndị iro butere, ka ala unu n'iyi n'aha Jizọs. Onye nwe anyị, ebe niile ugbu a, aka nri, aka ekpe, n'ihu m, n'ebe niile, onye ọbụla nọ naanị olu m ugbu a, ka ha nara ihe ịrịba ama ha n'aha Jizọs. Ma ndị nọ n'ọwa ozi na mba niile dị iche iche, ka ozi a na ekpere a na-erute gị aka ugbu a, agwọwo gị n'aha Jizọs. Onye nwe anyị, ka mmezu nke okwu a na mpụta ihe ya were ọnọdụ ebe niile, ka ihe ịrịba ama bụrụ mmiri ozuzo na-ezokwasị onye ọbụla ugbu a. Ihe mmadụ na-apụghị ime bụ ihe a pụrụ ime n'ebe nọ. Mezuo ya Chineke anyị, ka ọrụ ịrịba ama were ọnọdụ ebe niile n'aha Jizọs. Eze onye obiọma, nara ekele Papa, malite n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto Papa. Ịmara mma ya, ịmara mma ya, ịmara mma ya Papa. Ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi, ije ebube dị ngọzi. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke
nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe a na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.